Hello and welcome to Learn Igbo with Ogbo Oyibo. If today is your first time of joining us, you're heartily welcome and please do take a seat. Ndewo ndị ọma njem unu. Aha m bụ Ogbo Oyibo. Ana m akụzi asụsụ Igbo. Ọ bụrụ na taa bụ ụbọchị mbụ iji esonye anyị n'ịmụ asụsụ Igbo, anyị na-asị gị nnọọ ma welụkwa oche. In today's lesson, I'll teach you names of some food in Igbo language. Na nkụzi nke taa, m ga-akụziri unu aha ụfọdụ nri anyị nwere n'asụsụ Igbo. Aha ụfọdụ nri anyị nwere n'asụsụ Igbo. Names of some food in Igbo language. Our first food, nri nke mbụ, bụrụ gịnị? Rice. Our first food is rice. If you want to say rice in Igbo language, you say osikapa, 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 rice, osikapa, osikapa, rice. Nri nke abụọ bụrụ beans. Our second food is beans. If you want to say beans in Igbo language, you say agwa. Agua, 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 agua. Beans, agua. Alright? Our third food, nri nke atọ bụrụ yam. Yam. If you want to say yam in Igbo language, you say ji. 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 Yam. Nri nke anọ bụrụ African salad. African salad. When you want to say African salad in Igbo language, you say abacha. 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 I call it like this to help you in pronouncing abacha. Abacha. Okay? Nri nke anọ bụrụ African salad. Abacha. Okay? Nri nke ise bụrụ cocoyam. Cocoyam. When you want to say cocoyam in Igbo language, you say ede. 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 Cocoyam. Ede. Nri nke isii. Our sixth food is bread. Bread. When you want to say bread in Igbo language, you will say achịcha. Achịcha. Bread. Achịcha. Achịcha. Bread. Achịcha. Okay? Nri nke asaa, our seventh food, bụrụ beans ball. Beans ball. When you want to say beans ball, you say akara. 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 Nri nke asatọ, our eighth food is maize. Maize. When you want to say maize in Igbo language, you say ọka. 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 Maize. Ọka. Maize. Nri nke iteghete, our ninth food is cassava. Cassava. When you want to say cassava in Igbo language, you will say akpụ. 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 Cassava. Akpụ. Nri nke iri, our 10th food is breadfruit. Breadfruit. When you want to say breadfruit in Igbo language, you will say ụkwa. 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 Breadfruit. Ụkwa. Alright? Okay. From now on, I will call some soups we enjoy in Igbo land as part of our dishes. Site ugbu a gaba n'iru, m ga-akpọrọ unu ụfọdụ ofe ndị anyị na-erikwa n'ala anyị bụ Igbo. Ụfọdụ ofe ndị anyị na-eri n'ala anyị bụ Igbo. Ofe nke mbụ is melon soup. Melon soup.
When you want to say melon soup in Igbo language, you say ofe egusi, ofe egusi, ofe egusi, ofe egusi, ofe egusi. Ofe means soup. Egusi means melon. Ofe egusi. Our second soup is bitter leaf soup. Bitter leaf soup. Ofe onugbu. Ofe onugbu. Bitter leaf soup. Ofe onugbu. Ofe onugbu. Ofe onugbu. Bitter leaf soup. Ofe onugbu. Ama m ụfọdụ n'ime unu enubega asọ mmiri maka ofe onugbu nke a, mana jide na ebe a anyị mechaa ihe onyonyo nke a, unu ga-esikwa ya, dakọọ ya otu esi adakọ ya. Ma ọ bụ unu ma esi unu amakwana otu esi esi ya, unu arịọ ndị ma esi ya, ha esiala unu ya. Ofe onugbu, bitter leaf soup. Ngwa ka anyị gbado n'ụkwụ ebe a. Let us stop here because we have more delicious soups you can enjoy in Igbo land. But I don't want our video to be too long, so let's stop here. Till next time, you can ask any Igbo man, woman, boy or girl other soups we have in Igbo land. Ka anyị gbado n'ebe a, maka na anyị nwere ofe ndị ọzọ dịkwa ezigbo ụtọ ga-eme gị ị na-eloda asọ mmiri gị ma ịhụ ya. Mana ka onyonyo anyị a gara ite ogologo aka, ka anyị gbado n'ebe a. Ịchọkwa ịjụọ ndị ma bụ nwa amaala Igbo, nwaada Igbo, nwa ikom Igbo, jụọ ha ofe ndị ọzọ anyị nwekwara dị na ala anyị bụ Igbo. Ha ga-akọwara gị ọfụma. Ọ bụrụ na ha mere nke a, kpọọ m na akara Instagram m @treasurejoyce, treasure_joyce. Ịjụọ m ga-azakwa gị ihe ndị ọzọ anyị nwere bụ ofe n'ala anyị bụ Igbo. M ga-azakwa gị, ijekwa rie ya. Achọrọ m ka irie, echi iri ya, ijiri ezigbo akpụ, ezigbo ụtara wee rie ya. Irisia ya, rie nke a na-akpọ ofe onugbu, jiri ụtara, akpụ wee rie nke a na-akpọ ofe onugbu. Jekwa ebe onye ma esi ya nọ, jee ebe esi machara ya ọfụma wee rie ya. Irisia ya, ịgwa m ka ị hụrụ ya n'anya ka ọ na ịhụrụ ya n'anya. M ga-ahụ gị n'onyonyo ọzọ. Jisie ike.